Because that short video I want to Joe Igbokwe. Enwere onye na-amara Joe Igbokwe asọ onye okwu n'ụka enwe na Igbo ya agadi na-agwọ ofe. Typical agadi na-agwọ ofe nke ikpeazụ. It's just so sad that na alụrụ ana Joe Igbokwe bido na nka. Somebody like me got to know Joe Igbokwe. Amara m ya so emele ezigbo ihe. Ọbụkwa na onwe mgbe o mere ezigbo ihe I don't know. Amara m ya so onye mere ezigbo ihe that onye Igbo ya wepụta. Esi okay na onye abụ onye Igbo. That you can comfortably say in the year 1995, in the year 2010, in the year 2005, na ihe Joe Igbokwe mepụta, na ihe ka ozu ebolo onye Igbo, na ihe ka o mepụta, na mgbe o sile ndị Igbo kwụrụ ebe a, na mgbe ọ kwele ndị Igbo. I cannot certain because somebody like me grew up and know Joe Igbokwe as onye okwu n'ụka. So o wee yelo n'ala wee jee Ladikpo market ọ bụ unu ma na Lagos. Ladikpo, ị na-anụ maka Ladikpo, ị na-anụ Ladikpo wee bụ ya bụ ibulu moto gị land there today. Nwatakịrị 15-17 years atọ moto gị within 30 minutes. Ha ya atọ moto gị tọọ ya butuele gị engine, lose steering gị hapụrụ moto scrap within 30 minutes. Na Ladikpo ka ya afọ ebe a ya ebulu moto na ha asụzi asụ ebe since 1990 within 1 hour asụba. And ọkwa na the same Ladikpo aka ya ebulu ihe dị na moto gị nke original big fake. Ma ime itinye ndị ọjọọ. Ọ bụrụ ndị nọ na Ladikpo bụ ndị ọjọọ. Ladikpo is known for anwebe achọba ọgwụ. Ihe ọ bụghị n'afọ na Ladikpo that has to do with car. Chewezi obodo Igbo. Yesterday I went to Ndigbo to buy some spare parts for my vehicle. And as I was going around to look for the parts, some people were calling me, some people were just pointing fingers at me. Some were saying something. I quickly ignored them. And I went in search of what I wanted. And I saw the parts and I went to my vehicle where I packed it to fix it. And before I know it, they started gathering. Those Ndigbo boys started, some of them were gathering. I said, Joe Igbokwe, this is Joe Igbokwe, this is Joe Igbokwe. So you can come to this market. Joe Igbokwe did this, Joe Igbokwe did that. I just ignored them. And they started, they were coming, and I decided to move away from that place. I went to my friend's shop. Then I was there. And my friend went to call the leadership of the market. All of them came. And then one day I said, let me just go. I told them that I want to go. And I came outside. When I came outside, I saw a lot of people, a lot of them talking. Everybody's talking, saying all kinds of things. I didn't say anything. I just drove away. So this morning I woke up, went through my Facebook page. I was seeing all kinds of stories. Joe Igbokwe was beaten, nobody beaten. This is my life. Did I look at somebody? They cannot do it in Lagos. There are things you cannot do here. You can go to Southeast and be doing the rubbish you've been doing there, and the shame that you have brought to us over the years, but not in Lagos. I pray that it will not happen again. I know what to do. I remember when we came to campaign in Ladikpo a few years back, when Fashola was there. These boys went and removed the side mirror of his official vehicle. These boys, and we left them. Yesterday they repeated the same, tried to do the same thing again. I said, only one. This is Lagos. This is Lagos. This is Lagos. Be careful. This is Lagos. And I'm going to stop it there. So nothing happened to me. I'm okay. Nobody touched me. Nobody even near me
came to my face. Nobody did that. This is just to put the record straight. People have been calling me. They can't do it in Lagos. If they do it in Lagos, they will collect. I tell you, they will collect. That market, they may not see that market in the next 1 year. Nobody will trade. Nobody will go into that place. Oh yeah, the one had chop ihe moto if you na Ladikpo. Oh yeah, that's your chances of each other here na Ladikpo to pick a obodo is 99.9%. So Joe Igbokwe will take a look with the where Jebela Ladikpo video here in a chat, video when Ndigbo soli agwo. Guess what? Joe Igbokwe will put Ndigbo disrespect ya. Na ye mechi Ladikpo. Na ye mechi nka. Ekwe. Ihe akwa Ladikpo ndị Igbo na-anụ ọgụ before na ndị Yoruba na-emekpa ha ahụ. Joe Igbokwe wee na-agwa ndị Yoruba na-eje mechi Ladikpo because na ndị Igbo disrespect ha. Biko Joe Igbokwe, kedu ihe bụ gị gawa Ladikpo to start up with? Akwa ka ije chukwu. Ka ije gosi Tinubu ha na-enwe fan base ndị Igbo. What took you to Ladikpo? Ọ bụrụ na Igbo onye ihe na-adị mma, na Igbo onye Igbo maala ihe na Igbo onye Igbo chọrọ ime ihe ka o si adị mma, gịnị bụ ji Ladikpo knowing fully where the kind of dị mmadụ Igbo abụ? Iwe je Ladikpo ndị Igbo wee sụọ ga-akwụ nkwọtọnkwụ. Ịpụtazi ya mewe video ndị Igbo disrespect gị, and somebody like Ijele but an ask yes na Ladikpo should be shut down for disrespecting. Kedu onye Joe Igbokwe wo to ndị Igbo to start with? We kwuzie ihe ọ bụ to ndị Yoruba that he can give order ebe ndị Yoruba si enweta nne ya asa ha bịa mechie. Ịmakwara ndị Igbo nọ na Ladikpo nọ na eke Lagos ụzọ ịtọ about revenue generation, ebe na-generate revenue na Lagos ụzọ ịtọ. Ladikpo pụa ịma na Lagos ishekigo because Ladikpo pụa, most of ndị niile na-aga Oshodi today, they don't have anything ha na-ejele Oshodi ejeme except na Ichego computer village. Ịma na 90% of ndị na-eje computer village na alụmodo ha na Ladikpo. O hisibel ndị nọ na Lagos Island ike ha bịakwa Ladikpo. Because you check you or ha bịa Ladikpo bịa gụlụ ihe jele ozi ahụ ebe a because na chọghị ịgba the long distance. Because most of the opportunity, most of the time, ndị ọbụla si Island jewe Ladikpo elu moto na hapụ moto ha dị or ha larụ the following day ha nataba. That is just how it is. So Ladikpo is one of the places that generate ndị Yoruba revenue when it comes to Lagos State. So Joe Igbokwe na-asị na ya ekpochi Ladikpo because na ndị Igbo disrespect ya, ọ ga-afafa witugbudaala onwe gị na-asị. And to all your sponsor, ihe ahụ ihe kwesịrị ha na-eme ndị Igbo politicians na-achọrọ ekwere onwe ha ugwu. Ndị ọbụla bụ ndị Igbo politicians na-akwara ikwetazi chọghị ekwere onwe unu ugwu. This is what will befall some of you. Because it's time to let you people know that ihe ọbụla unu na-ekwu na-eme ndị be anyị affect. Bible make us that a fool when he is silent is also regarded wise. Ekwuchakwa anụ ka ọ dịkwanụ.